Topic: Food. Nri. Common foods. Nri ndị ama ama. Igbo. English. Nri. Food. Ji. Yam. Osikapa. Rice. Agwa. Beans. Ofe. Soup. Akpụ. Cassava. Anụ. Meat. Azụ. Fish. Achịcha. Bread. Ọka. Maize or corn. Mmanụ. Oil. Akwa. Egg. Ojoko. Plantain. Ụkwa. Breadfruit. Unere. Banana. Ede. Cocoyam. Akamu. Pap. Achịcha ụtọ. Cake. Akwụkwọ nri. Vegetable. Mkpụrụ osisi. Fruit. Sample sentences. Nne m siri osikapa. My mother cooked rice. Ana m eri ji na agwa. I am eating yam and beans. Osikapa na anụ ọkụkọ bụ nri tọrọ ụtọ. Rice and chicken is a delicious meal. Ụmụaka hụrụ achịcha ụtọ n'anya. Children love cakes. Akwụkwọ nri dị n'elu tebụl. Vegetable is on the table.